Okay, no kwamo ni bonde management. We na na ya some do the long. This video kete for na ko This video may no worry. This video may gini may no worry. Kedezi kanda Hausa bu wakada bato were haras bu onye Igbo no n'ime Owerri. Aka na-ekwu na atọrọ ụmụazị 25 mgbosi ni or more than, because news sigi 25 atọrọ 50. Know how the media space works. I'm teaching you guys this thing now. Kuno na aghọta ya. News sigi na atọrọ mmadụ 25 mala mani ha kpọrọ 50 more 75. Kuno na aghọta. Know this now and know this. A na-ekwu na aka atọrọ mmadụ 25 according to the media. Abata n'ụlọ ụka on a live broadcast tọrọ ndị mmadụ. Ọ na-aka ha si ebido. If somebody onye Hausa ndị Hausa ji ọkada bata n'ime anụ Owerri ya harass onye Igbo na-eme video with phone ya and calling for the awakening of people, na automatically aya agwụna o. Aya agwụna. Aya agwụgo. Aya enwe ihe bụ na aya agwụgo onwezi ihe fọnụ. Kita aya nọ n'ime. I know we are now living in that era that the Bible said if the Lord does not watch over a city. That is the era I know n'ime, because as it stands now, so Chukwu na do I now. As it stands now, presently now, so I'm sitting down making this video. Kusi we dealing now, also Chukwu na do I. Because automatically we have seen it and lost it all. If a brigadier general we are on live video post we are online. Tolo mwazi nka yezube atolo abia no ka gbo Ndigbo tolo ndị atolo. Mmadụ no Owerri na-eme video and somebody onye ahụ sabịa mee ya attack n'ime Owerri. Agade. And to crown it all, some people in this country today can still deny no nwere ihe na-eme. Nicki Minaj na-agụ egwu. I'm not a fan of Nicki Minaj. I'm a one just no Igbo. Abụrụ m a fan of Nicki Minaj because ana m support ihe niile ọ na-eme n'egwu ya. Anara m support nke niile ọ na-eme. Nicki Minaj adịrọ ọ bụrụ na aka Chukwu si wee kee ya. But onwe ihe bụ na in such as time as this, gekwa ntị Mordecai told Esther, don't think because na ịbago na palace feel that na n'okwu ya dịgolo gị nke. Make sure now, even if you did not help us, God will raise a helper from another place. And the Malukwa Amanda, that when they are finished with us, you will not escape it. Our Nigerian influencers, our Christian influencers, we have a lot of them scattered everywhere in the high places. Why have you suddenly left where you are supposed to speak for your people? In such as time as this. In such as time as this, you people have left your primary assignment. Bible says when the king saw that what he did to the disciples pleased the people, he stretched up his hand and took Peter. When the church suddenly kept quiet because na ime attack onye kwa today, ndị cooking bankete, attack onye cooking, ndị bishara bankete, attack ya ndị Anglican, ndị Catholic bankete, attack ya ndị Catholic, ndị Pentecostal bankete, attack ya ndị winners, ndị living faith ndị redeemer bankete, attack ya ndị deeper life onye Catholic bankete, attack onye Catholic onye Anglican bankete. That is how this evil has crept down into us and have eaten deep. Hatred is growing in the church because Satan discovered something. If I cannot destroy what they are doing, I will scatter them. We are like those people that are building that tower again in order to cause the confusion at the tower a little, because God said the building which the children of men has completed, but a division came among them and it stopped. This is what is happening today in the Nigerian church. I had the busy now chosen ta and one abana Hawaii.
Every day apụta na-achụ nta. Every day na-eje evangelism. Every day I'm not against this thing, but I'm trying to pass a message. Before na copy this part and I say, hey, no, I will never be against evangelism, neither will I be against church. But I'm trying to pass a message. I always by na look cathedral. Lochaze will happy or the empty. I was by na preach about God's kingdom wealth transfer of the getting one from the ungodly to the godly kingdom wealth transfer. I was by na kumakia. When the transfer came, I was only receive. I always made these things the thing and akawanye njọ. Mgbolo ne ka ihe anọ like this mmili anyị nọ na mmili ncha na-aba anyị anya. Jesus ma ụma wee choose Peter among. I will keep saying this thing until you get people get into your head. Jesus choose Peter. Peter mapụ mmadụ ntị. Ọ sị atichi ya azụ because o use one the man of God. You preacher, you pastor, you anybody. We have heard enough of you people preaching about the Peter anointing, the shadow of Peter. Preach kenele like Peter si wee jide mma n'ukwu. Na Jesus a niile na aṅụkọ. Ọ bụrụ na Jesus adịrị awe. Unu preach golala about the keys of David. If I open, no one can close. About Gwakene na how David was able to assemble thousands of soldiers, especially if they those three did special to him, including the one that nugidogu moja anogu kwechilize ya n'aka ọma mmepe muzi aka alone because no na anụ ọgụ. Anyị kwuru okwu maka nke ahụ mana ọ na-preach about the David's army nke ọzọ jikwa wee sị nke ọzọ. And he preached about Peter's shadow. Gwakene na ye ka Peter si defend the church mgbe nke ya. Men of God, it is time or now. It is never a time to wake up than now. And they can't know na agwa ndị otu gị ndike na onye na-achọ preach maka Jesus repentance tomorrow. Boko Haram gbuo onye ahụ ọ ga akụ mmụọ today without defending himself. God will question you. God will ask you. Because Bible say like pray and watch. God watch and pray. No bunu si we de. No bunu si kwa we ti ya. It is watch and pray or pray and watch. Nko bona mana anya gi nolo niya. Mordecai say I will stand upon my watch. I will stand upon my watch. So automatically he's a watchman already. He has been the omuanya before hebele. Men of God, kedu mgbe anyị bido gwaba ndị mmadụ si ha na defending yourself is not a sin. Defending yourself is not a sin. Because ndị na-eche ka ha bịa call for help today. I know we will have been left by ourselves to do it by ourselves. We have been left by ourselves to do it by ourselves. We should be the people that are willing to help ourselves. A time came in the life of Joshua, born actually conquer Jericho. He saw somebody. Bible says na nwaro onya obu nwoke ka obu nwanyị ka obu mmadu ka obu mmụọ. And the moment the person have wepụta mmụọ already kwolo na-eche. Joshua wee jụọ ya sị ya, are you a friend or kibu enemy? Osia no nwere nke obu, but he is the commander of the Lord's army. He is the commander. So if God can have a commander of God's army, what will stop your church from buying Igbo na-ekwu okwu license ya mpi ha ka ha wee chekwa ụnụ ụka chekwa ụmụ Chukwu na-abịa ụka? Agwa action ọ bụ na God enwere angels, archangels na ekwensu ya kpamkpamkpa ha ọkpa still and he was defeated. Everything will so let us stop this preaching of now. Ozugo ubele abilu. The mother now steady. I say God will fight your battle. God will fight this. I'm my buying a Puchuku ogo. Ndigbo
Igbo na-ekwu ihe ọgụ mma emeli mmaghachi Chukwu bịa nyere m aka na ya. Ọ bụrụ mgbe gboo during the time of their Solomon and their David and Moses, you don't know ihe aka ya na-eme to the children of God. Even when God gets angry, so could you see wipe Moses Israel, Moses stepped in. Man, all the same Moses if you are not on the Lord's side, the gafeteba. Nda na kwete ho na hand buron na hand on the Lord's side. Moses commanded Sibu Posha Hancha. Go and check the records na Bible ke from mad on Igbo. So you know Igbo ma nwanne gị. Igbo magigbu mpagigbu nwanne gị, as long as they are not on the Lord's side at that moment. Yes, go. As long as that person are not on the Lord's side moment. So these people are not on the Lord's side. Man of God, Diego ni igwe license ya bi ya ka ha wee chekwa ndị na-abịa n'ụlọ ụka Chukwu. Because a man watch 300,000 capacity church. Obolo ụmụnnụ na ebi n'ime ya, it is not going to work. I will fight, and the gate of hell shall not prevail over my church. Man of God, God has given us all the power. I command you to stop in the name. No, I'm able speed. I'm able supernatural and alolo. Also, even when you tread upon serpent and scorpion, also before bullet. Serpent and scorpion. Also, there shall be no form in anywhere come near you. Okuro makonye bu egbe. Mgbe ha bịa meet Jesus with mma na ụta, Peter kwechiri sị olo. Aya nwụsị nwa obulugoro ụzọ gbe ka ha makwa na mmadụ nọ. What are you saying? Ozugokwala unu. Ozugokwala unu. Ka ọ dịkwanụ.